Ụbọchị taa a na-anabata gị na oge GCK kwa ụbọchị nke taa. Agaji m ịkọrọ gị nwatakịrị akụkọ na mgbe ochie banyere ndị kwere ekwe mgbe na-enweghị akwụkwọ nsọ zuru oke nye onye ọbụla, kama onye ọbụla na-ewere otu akwụkwọ n'ime ozumozu akwụkwọ niile ka akwụkwọ nsọ ha gbakọta, ha wee na-agụpụta ya n'otu n'otu n'ebe ha na-anụ ya. Nke ahụ wee mee ka onye ọbụla wee marazie okwu Chineke ahụ, buru ya n'isi, burukwa ya n'obi, ana okwu ahụ wee bụrụ ihe dị ike n'ime ndụ ha ịlụpụta ọrụ. Taa a gaji ige ntị onye ozi Chineke WF Kumuyi, onye gaji gwa anyị ike nke okwu Chineke n'ime ọnụ anyị. N'ebe a oge ndị ama, ọ bụ ihe a lee anya n'ọlụ ndị ozi isi 10 amaokwu 33. Ọ bụ n'ihi nke a ka m ji mee ngwa zie ka a kpọọ gị. Ọ dị mma na ị bịara, ọ dị mma na ị bịara. Ugbu a anyị niile ezukọtala n'ebe a n'iru Chineke ịnụ ihe niile onye nwe anyị chọrọ ka ị gwa anyị. Ka bụ Cornelius, ọ sị, anyị chọrọ nzọpụta, ndụ ebighị ebi, nnwere onwe, ime ihe Chineke chọrọ. Anyị chọrọ eluigwe n'ikpeazụ. Anyị zukọtara ebe a ịnụ ihe niile onye nwe anyị chọrọ ka ị gwa anyị. Nke a ka ihe kacha mkpa. Mgbe ị nụrụ ihe niile, nkwa niile nụrụ, ịnụ ya nke ọma, ọ baa na ntị gị, baa n'obi gị, kụrụ ya. Anọ m ebe a ịnụ, anọ m ebe a ịnabata, anọ m ebe a ịnara, anọ m ebe a ime ka ọ bụrụ nke m. Ị bụghị onye uche ya kpafuru, ị naghị ele anya aka nri na aka ịkpa. Ịma na ebe a ngọzi a, ịma na ha bụ nke gị n'ihi ọ bụ uche Chineke nye gị. Wee sị, anọ m ebe a, ezinụlọ m nọ ebe a, anyị niile, anyị bụ mkpa anyị bịa ịnụ ihe niile onye nwe anyị nyere gị iwu ka ị gwa anyị. Amaokwu 44. Pita mgbe malite ikwu okwu, mgbe Pita na-ekwu okwu a, mmụọ nsọ bịakwasịrị ndị niile nụrụ okwu a. Ndị nụrụ okwu a, ha na-anụ, ha na-aṅa ntị, ha na-anabata, ha na-aṅụba ya, ha na-amakụ ya, ha na-ekwere ya. Dịka ha nụrụ okwu ndị a, mmụọ nsọ bịa wetara ha nzọpụta, mmụọ nsọ wetara ha ọgwụgwọ, mmụọ nsọ wee bịa wetara ha ike n'abalị a. Dịka ị ka na-anụ, ihe ịrịba ama gị ga-eru gị aka. Dịka ị ka na-aṅa ntị, a ga-enwe ọgbụgba ama n'obi gị. Nke a bụ nke m, ọ ga-abụ nke gị. Anya mmiri ọtụtụ afọ a ga-ehipụ ya, iri uju ọtụtụ afọ a ga-ehichapụ ya, ahụhụ mmekpa ahụ, ụbịam nke ọtụtụ afọ a ga-ehichapụ ya n'aha Jizọs. Ilu isi 4 amaokwu 20. Ilu isi 40, nwa m nwoke nwa m nwaanyị kwa, amaokwu 20 sị, gee ntị nwa m n'ihe m na-ekwu, gee ntị nke ọma, doo ihe ndị a n'uche gị mgbe niile, ka ha bamiekwa n'ime obi gị. Lee anya na elela mkpa gị, lee nkwa Chineke, elela ahụhụ gị anya na uri uju gị, lee ogbugbo ya anya. Tinye obi gị n'anya gị na uche gị na nrọpụta Kraịst nyere gị n'abalị a.
doo ha n'uche gị mgbe niile. Lee anya amaokwu 22. N'ihi na ha bụ ndụ nye ndị chọtara ha. Okwu ị na-anụ ka e wetara gị ndụ. Ọ ga-enye gị ndụ ebighị ebi. Ọ ga-enye gị ndụ bara ụba, ndụ zuru oke, ndụ bụ ezi ndụ. Ọ ga-ewetara gị, ọ bụrụkwa ahụike nye mmadụ ha, ahụike nye anụ arụ ha niile, ahụike nye anụ arụ ha niile. Kwuo ya site n'okpu isi gị ruo n'ọbụ ụkwụ gị. Ọgwụgwọ na ahụike ga-erute gị n'aha Jizọs. N'ime arụ gị na akụrụma gị, umeji gị, ume gị, ihe a na-akpọ appendicitis, ha niile ga-apụ. Ihe niile ndị ahụ na-egbochi gị na-abịa na-ewepụ ndụ mmadụ. Okwu ị na-anụ n'abalị a ga-emetụ akụkụ niile aka. Ana m ahụ gị ka a gwọrọ gị. Ana m ahụ ka ị guzoro ọtọ gị ije. Ahụrụ m ihe ịrịba ama Chineke ka ọ na-abịakwasị ndụ gị n'abalị a n'aha Jizọs. Na mgbe ahụ okwu Chineke na-esi ike onye ọbụla inweta, ma n'oge anyị na ugbu a ọ dịzi mfe mmadụ ịzụta akwụkwọ nsọ, onye ọbụla buru nke ya n'otu n'otu. Mana ihe kacha mma bụ na mgbe ị na-agụ akwụkwọ nsọ ahụ, wee na-ahụ nkwa Chineke na ụlọ ebe Chineke, wee na-eji ya na-ekpe ekpere. Nke a ga-eme ka ekpere gị dị iche, wee hụta uru ọ bara nwa Chineke ime okwu Chineke ahụ n'ime mkpụrụ obi ya. Na mgbe ọ na-etinye na ndụ ekpere ya, ike Chineke ga-apụta n'ọnọdụ ịgwọ ọrịa. N'ihi na mgbe ị lere anya n'ime akwụkwọ nsọ hụta ihe banyere ọgwụgwọ nsọ, i wee mara okwu ahụ, wee na-eji ya na-ekpe ekpere, agwọ gị ọrịa na gị niile. Kekwa ya bụrụ nsogbu ọbụla dị n'ime ndụ gị, wee lekwa ya n'ime akwụkwọ nsọ, i wee mụgide ya, wee na-atụgharị uche n'ime ya, tili mkpa ahụ enwerekwa onwe ya. Nke a bụ ihe dị oke ebube mgbe mmadụ na-adabere na nkwa Chineke nke na-adịghị agharịpụ. Na igwe okwu welie aka ahụ. Nke a bụ ụbọchị nke nzọpụta gị. Dịka ị na-eweli aka gị, guzo ọtọ n'ụkwụ gị. Agaja m ikpere gị ekpere. Guzo ụkwụ n'ụtụ ụkwụ gị ugbu a, ebe ọbụla ị nọ, toonu Chineke. Ana m eto Chineke n'ihi gị. Guzo ọtọ, m gaji ikpere gị ekpere. Nzọpụta abịawo. Nke a bụ oge, nke a bụ ụbọchị nke nzọpụta gị. Dịka ị na-eguzo ọtọ, gwa Chineke okwu, si onye nwe anyị, ana m anabata gị dịka onye nwe m na onye nzọpụta m. Gwa ya Chineke, n'etiti gị na Chineke, abụ m onye mmehie. Enweghị m ike nke onwe m imeri mmehie ndị a, ma ana m atụgharị pụọ n'ebe mmehie m nọ. Ana m echegharị pụọ na mmehie. Ana m etufu mmehie, ajọ omume niile, na m abịa n'obi m na okwukwe m na nwere ọchịchọ m, na-abịakwute gị ka ịzọpụta m, gbaghara m. Ama m na ị gaghị ajụ m. Enwe anyị na-ekele gị. Ị nwụrụ n'ihi m n'elu obe Kalvarị. Ana m anara nzọpụta ahụ. Ma m na-enwe mmetụta ma ọ dịghị, ekwere m, azawa ekpere m, azọpụtawo m. Ị pụrụ ikwu nke ahụ? Azọpụtawo m. Ana m anụ gị. Agaja m ikpere gị ekpere ugbu a. Welie aka ahụ elu. Nna anyị, n'aha Jizọs, na-ekele gị n'ihi oge a nke mmiri ozuzo ngọzi, mmiri ozuzo nke ngọzi, mmiri ozuzo nke mgbapụta. Ị na-asị rịọ n'oge mmiri ozuzo ikpeazụ na ị ga-eme igwe ojii wee wetara anyị mmiri ozuzo nye mmadụ niile. Onye nwe anyị, ya mere ndị a niile n'ebe ahụ, na ikuku ọgbakọ niile ndị na-anabata nzọpụta gị ugbu a, nye ha nzọpụta n'aha Jizọs. Lụọ ọlụ n'obi ha, sachaa mmehie ha niile,
wezụpụ ike nke mmehie, tijie yoku mmehie na ndụ ha. Mee ya ka nzọpụta, mgbapụta, ndụ ebighị ebi a ka o guzosi ike n'obi ha niile. Onyenwe anyị emewo ya. Anyị nara ya. Ekele dịrị gị n'aha Jizọs. Amen. Emewo ya. N'anyị bụ ezi Chineke. Ịbụ Chineke hụrụ mmadụ n'anya. Ịbụ Chineke obi ebere. Ịbụ Chineke nwere ike ebe nọ apụrụ ime ihe niile. Ị mere ka osimiri uhie takọọ. Ị ga-eme ka oruru ọbara ahụ takọọ. Ị mere ka mgbidi Jeriko daa. Ihe niile zara aza ga-ada pụọ n'arụ ndị gị n'aha Jizọs. Ugbu a na m ezipụ ike nke Onyenwe anyị n'ebe ndụ gị nọ. Nara ihe ịrịba ama gị n'aha Jizọs. Nara ọgwụgwọ gị n'aha Jizọs. Ihe zaza n'olu na ụdị ọzịza ọbụla na-arụ gị pụta n'aha Jizọs. Ntị ochichi ogbi, ana m arịọ ka Chineke metụ ntị gị aka, metụ ire gị aka, metụ ọnụ gị aka, nụ ntị, kwuo okwu n'aha Jizọs. Anya kpuru isi, anya na-ahụ inyo gị, ugbu a aka Chineke na-emetụ anya ahụ. Ị ga-ahụ ụzọ dịka anyị na-emeghe anya anyị. Ị ga-ahụ ụzọ nke ọma n'aha Jizọs. Ọrịa niile apụghị ịgwọ agwọ, kansa, ọlsa, na ọnya afọ, na nkwarụ ume ọkụ, na nje HIV, na nke nọ n'umeji, nke nọ n'afọ, na ọ bụ n'ọkpụkpụ ma ọ bụ n'ọbara, agwọ gị n'aha Jizọs. Ihe niile bụ ndị ozi nke ọnwụ nke na-achọ iwere ndụ gị, ana m akagbu yoke ahụ. Ana m ewepụ ọhụhụ ahụ n'aha Jizọs. Banyere ndị nwere mkpọnwụ arụ, nwere stroke, ma ọ bụ akpụkpọ ha gbajiri, ọ bụ ha dara ngwụrụ n'ụzọ ọbụla, Onyenwe anyị, ana m arịọ na ike gị ga-abịakwasị ha ugbu a. Bilie gaa ije n'aha Jizọs. Onyenwe anyị, ana m arịọ ihe ọbụla bụ mkpa, nsogbu, ma aka n'iru na ọrịa, metụ mmadụ niile aka ugbu a. Aka nri, aka ekpa, iru na azụ n'ime ụlọ ndị ahụ, ebe niile, n'igwe, na ogige, na ọgbakọ ọbụla, na steeti ọbụla, na mba niile, metụ ha aka, gwọọ ha ugbu a n'aha Jizọs. Ṅachapụ ọrịa niile nke ụwa na-arụ ndị gị. Mee ka izu oke denye mmadụ niile, mee ka ha zuo oke n'aha Jizọs. Ekele gị Onyenwe anyị, ekele dịrị gị Onyenwe anyị. Emewo ya. Anyị arịọ na Jizọs. Too Chineke natawo ya n'aha Jizọs. Ugbu a lee onwe gị, ị nwere ọgbụgba ama ị ga-enye n'abalị a. Ụzọ ihe atọ ka anyị na-amụta n'oziọma nke taa. Nke mbụ bụ na Baịbụl, ya bụ akwụkwọ nsọ, kwesịrị ịbụ onye ndu anyị. Nke abụọ bụ na ndị ụwa na-echeghị ka ị gbasara ha ozi ọma nke ị ritara n'uru. Nke atọ wee bụrụ na mgbe anyị matara onye nwe anyị, ọṅụ nke na-adị abụghị naanị ihe nke na-adị n'ime anyị, ọkwa ihe nke na-adị na mpụta ihe. Ndị mmadụ kwesịrị ịhụta nke a
n'ịdị iche nke dị site n'ịhụnanya gị. Ọ bụ na iritere uru site na ihe anyị na-eme, ka anyị chọrọ ka anyị marakwa gị dịka otu onye. Anyị nwere ọtụ ihe na YouTube maọbụ n'igwe na-ekwu okwu. Ị nwekwara ike ịkpọtụrụ anyị site na dclm.org.